ụmụnne m ndị na-achọ di na nwaanyị biko uchanụ ntị, speshali ụmụ nwaanyị. Ị na-achọ dị ịchọ ịnụtị ọsọ ọsọ nụka anya nka nụtakwa n'ezigbo di na ihe ị ga-eme. Nke mbụ, gbaala ụmụ nwoke ndị nụ nwaanyị ọsọ, maka ọdịrọ chukwu mma, ọdịrọ mmadụ mma, and fa na-agba uchu. Fa gbaa gị uchu, hei ihe asịkwanụ dị ọzọ, ọ bụgodị ị na-emebu gị jụọ chukwu mgbaghara, chọọ ebe ị ya asapụ uchu. Nke abụọ, ịchọọ ịnụ dị ọsịsọ, ọ bụgodị na ndị bụ na enwere ego mahadum, jee nnọọ mụọ aka ọrụ mụdụ enye amụdị, ọ bụ nkwa akwa, ọ bụ mme isi, ọ bụ mme keeki, ọ bụ isi nri. Ịmụtị ọfụma, ma imeghelie ma imegherie, ị ga-afụ onye ga-emegheli gị, a ga-emeghelili gị. Ọkwa ifụrụ ụmụ nwoke ga na-agba gị tiketi, fa ga-achọ ịnụ gị, fa ga-asị ha o mechegokwe ma yut savis wee mụkwa ọlụ a. Ịfụrụ na ọ bụrụ akwụnakwụna, ọ chọrọ ịkwụgharị, ọ chọrọ onye ga na-enye ya tọkị, na-enye ya suya, na-enye ya pepe suupu, na-ata isi egwu nke sọ gị iwelu. And onwere onye ga-akpali onye ọbụla ga na-akwanyere gị ugwu. Ihe nwoke ji akpali nwaanyị bụ ị na-achọ onye ga-enye gị ude, chọọ onye ga-egonye gị tọkị, chọọ onye ga-egonye gị suya, chọọ onye ga-egonye gị pepe suup, chọọ onye ga-enye gị ego nri. Mba, ihe sọọ gị iweli elie. Nwoke fụrụ onye nwere aka ọrụ, especially ọ bụrụ na ị bụ graduate wee mụkwa aka ọrụ tinyelie, hei ụmụ nwoke fa ga na-erespekt gị ọsọ. Ndeewo.